Orugo na a na-ebulukwa mmadụ elu ọkwụrụ ma onye mee nke ọma ebulie ya elu, si ya jide nke o ji na-aga n'ihu. Biko, ka anyị gbakọ kịta wee kelee Eze Ana. Eze Ana, ego adị. Eze Ana Ugochi tubelu. Eze Ana Ugochi tubelu, nwoke ọma na Oraifite, ị ga-adị. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị, "Ụmụ Igbo, chigharịa, ụmụ Igbo, chigharịa." Kwa mbọsị kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze Ana, Eze Ana Ugochi tubelu, onye ọma na Oraifite, onye mgbasa ozi ozi ọma ọdịnala, gaba n'iru. Eze Ana Ugochi tubelu, onye ọma ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ, gaba n'iru. Eze Ana Ugochi tubelu, onye ọma na Oraifite, onye mgbasa ozi ozi ọma ọdịnala, gaba n'iru. Eze Ana Ugochi tubelu, onye ọma ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ, gaba n'iru. Eze Ana ga-adị, Ugochi tubelu ga-adị, Ugochi tubelu temple ọ ya adị, maka na eziokwu anwa chacha. Ndị ụka erighị anyị fọntambaki, ndị ọcha eri anyị fọntambaki. Fọjasị kara aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke fa ka mma, buru Baịbụl bịa, akwụkwọ akụkọ, mepekwa chọọchị fa, obodo ụka bịakwa. Mana Ugochi tubelu ekweghị ekwe. Eze anyị si na ọma mme, ọdịnala amanwụ ọmanwụ chacha. Oge ọbụla ọ na-eti, ọ nọ na nkụzi. Chukwu abịa ma gbaa gị ume, ọdịnala ya dị. Ee, ka anyị dọbiri ebe a. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo. Ee, Somto, afụrụ m gị. Ụtụtụ ọma. Asị na na chi tata, ee, wafụ ga-agbara gị ọjị. Ee, Sọnde Ogbuzere Ede, ụtụtụ ọma. Ndị nke m, ndị nọ na mba dị iche iche, ehe, ma ndị na-egere egere mana ha dị a-comment, a sị na ọmaka ya emere unu niile. Ee, ngwa, ọbụla onye ọbụla n'ihe unu ji eko ya akwanahụ ya. Nkụzi tata bụ nkụzi gbara ọkpụrụkpụ. Yes, ebe anyị bịara ịkụzi tata bụ human development, spirituality and religion. I can tell you, ihe ị ga-anụ taa abụrụ ihe nugoro so far. Ọ ihe mmụọ chọrọ ka anyị kụzie n'ụtụtụ a. Ọ ozi m nwetara. Daalụnụ. A sị m, ihe ị ga-eme, na-emetụ aka na share button, na o nwere ndị message taa ga-atọ agbụ. Ma before ngaba n'iru, maka ndị ọ bụ taa bụ izi ha na-afụ m, afọ echichi m uwe Ogbuefi Eze-Ana Ugochi tubelu Oraifite. Afa njichi ọzọ echiri m ọzọ Eze-Ana, then bụrụkwazị onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry. Yes, bụrụkwazị onye mgbasa ozi, onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa, gbaa afa miri emi, rụkwazị ọrụ mmụọ dị iche iche, bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. You can call me an ọdịnala evangelist, I will answer. My mission is to help people live better life. Ọkwa dị mkpa, echefutara aja anyị na-achụ kwa ọnwa kwa ọnwa. Nke ọnwa June ga-ebidokwa na June 6. Aja mbunye na aja ịpụta ihe, aja anyị na-achụ n'isi ndị niile bụ ndị sonyere anyị, aja anyị dị n'igwe. Ndị na-esonye na ya bụ aja amarago ka esi eme. Mana maka gị bụ onye ọfụ, ihe ị ga-eme wee forward ya three prayer request, make a donation token to the account number, chat m na WhatsApp ka m gwa gị other details I need from you. My WhatsApp number bụ 0805 78 37672. I repeat, 0805 78 37 672. Nke a bụ ọkwa dị mkpa. Nke abụọ bụ na-akwado ee Ugochi Tubelu Movie Production. You know why? Ndị mmadụ, ndị ụka ọbịa eji Nollywood stories ee wee demonize ọdịnala Igbo. Achọrọ m taa ka m kọwara gị ihe bụ ọdịnala Igbo spirituality, ka ị wee malụ nke bụ ezie na nke bụ asị. Enwere counterfeit in everything, enwere good and bad in everything. Etu a Chukwu Okike si wee kee mma, kee njọ, etu a ka o si dị n'ihe niile, as long as human spirit, human beings are involved. Ama atụrụ ozu the a child with the bad water, no. Mana kịta ha bịazi kpọkọta ọdịnala Igbo ajọ ihe in order to keep enslaving us. Ọnya ka m chọrọ ka m kọwalụ gị ihe dị iche na awọ na ikpe okwute, maka na a na-emetụ nwata awọ, a na-egosi nwata awọ na ikpe okwute, a na-emetụrụ ya aka, maka na awọ na ikpe okwute yiri. Ọnya ka m bịara today. Ya bandage must fall. So nke a bụ ofu. Nke ịbụọ bụ na nke ịbụọ m chọrọ ịkọwalụ gị, anyị ji nweta movie. Ịchọ watch our movie, real movies, jee na Ugochi Tubelu Movie Productions. Ị ga-watch our unique movies. Is a true life stories ka anyị na-eput into Nollywood movies. Anyị chọrọ ka anyị setie record straight. We are pace setters. It will interest you to know that I'm a movie director and I write scripts myself, so ị ga-afụ uniqueness in our movies. So jee na our movie channel ka ị watch ya. Ọ bụrụ na n'inwe television cable, ị chọrọ ide egosi video anyị na ya channel, chat me on WhatsApp as well. I can tell you, very soon our movies, you will be seeing it in open market, maka na ihe anyị chọrọ bụ ka ihe mmụta dị na movie anyị ka o ruo nsọtụ niile. Ọnụ ụzọ dị etu a ka anyị si wee na-agbasa ozi ọdịnala Igbo, ka anyị gwa ndị mmadụ nke bụ ezie. Then before anyị gaba n'iru, ka anyị banyezie na nkụzi anyị ji wee bịa. Eji m n'aka na ijego na YouTube channel anyị ka ịwatchịa our new epic village. Yes, I can tell you, from this weekend anyị ga-ebidokwa shoot nwekwa films back to back. Now ka anyị gabazie n'iru isiokwu anyị ji bịa. Isiokwu anyị ji wee bịa n'ụbọchị taata bụ spirituality, human development and religion. Ka m kọwalụ gị, onye ọbụla na-asị gị ga-pay na attention to spirituality is deceiving you. Onye anwa chọrọ ka o destroy ya life. Onye ọbụla na-asị gị, ọtụtụ ndị mmadụ na-akụzi many things na social media today. Ụfọdụ nwere ike ịgwa gị na ịbara uru ịga spiritual, na everything starts in this life and ends in this life. So many people na-akụzi many things, mana ana m achọ ịgwa gị na ihe ndị a ha na-akụzi abụrụ the concept of Igbo spirituality. Igbo spirituality believe na ọfọ na ogu, na nke onye kpara n'ọkọchị ka ọ ga-aga n'udu mmiri. Igbo spirituality believe na kama. Igbo spirituality kwetara na ihe ọbụla onye kụrụ, bụrụ onye kụrụ ka ọ ga-aghọrọ. Galatians 6:7 sị na God can never be mocked. Whatever you sow is what you reap. Ọ ihe ọdịnala Igbo kwenyere na ya ma kwenyesi ike. Ma gezie ntị, ma gee ntị nke ọma ka ịghọta. Onye ọbụla na-asị gị eh, don't practice all this spiritual thing, that or doesn't matter, this and that, no, is lying. Ihe m na-achọ ịkọwalụ gị bụ man is spiritual. Agwara m gị na what consists man is two things, the spiritual and the physical. So any man that want to be successful here in this world of gross material must be spiritual and physical. You ghọtara ya? Spiritual, some say physical control the spiritual, mana ihe m na-achọ ịkọwalụ gị bụ na spiritual control the physical. O spend etu isi eni anya from each angle you are standing. But ihe m na-achọ ịkọwalụ gị na before ihe ọbụla eme in this gross material world, it has taken on form in the spiritual realm. That is why their prayer is the essence of prayer. Now, when the thing is still in the spiritual, it have not manifested. Ihe ndị dị etu a, enwere ike a na-egosi ya through trance, enwere ike a na-egosi ya through vision, enwere ike a na-egosi ya through dreams, but you can still do something at that point in time to avert it. So who says that spiritual is not control the physical? So you can avert those things when they have not happened. It cannot be medicine after that. So kedu ihe m na-achọ ịkọwara gị? Man, know thyself. How will you know thyself? Is by activating that is the inner power. That is real you. The earthly cloth, the body you are wearing, is the body you wear in order to perform your earthly mission, this particular earthly mission. Onya kpatara na in the previous earth life, people during reincarnation wear different body shape. Ọ bụrụ etu mmadụ look, o nwere ike in the previous earth life, ọ dịrọ as beautiful and handsome ọ dị now. Mana n'ụwa nke mbụ, o nwekwara ike ịbụ nwoke, ụwa nke kịta ọ bụrụ nwaanyị, based on the assignment. O nwekwara ike ịbụkwa the same person, mana the body look, o nwere ike ịdị most beautiful now, but in the previous earth life, o nwere ike ọ dị ugly. Yes, depending on the assignment. So ihe na-achọ ịkọwara gị bụ na awụrụ mmadụ yi n'ụwa determine ihe onye a bịara ka ya ọ lụọ. Mana ihe na-achọ ịkọwara gị na ihe na contest bụ onye ọbụla ga-asị gị, "Don't go spiritual, don't do it, this is scam, scam." Yes, enwelu fake in everything, mana mmanụ ihe mmadụ ji adanye n'ọnya bụ maka na onye ahụ enwero spirit of discernment, nke dị very important n'ebe mmadụ nọ. Ma ọ bụrụ na onye ahụ activate go the inner power, ị nwee ike nwee the spirit of discernment. That spirit of discernment is the activation of your inner power. Ọnya wee na-aga ede gị ọnya ka anyị say, don't be empty. Gwa gị maka spiritual exercise, how you can be activating that your inner being, na ị activate ya, this your intuition will be active. And gwa gị na o nwere ihe dị more active than your intuition, na ọ bụrụ na ị mature spiritually, you need ọzọ ịda agba afa every time, every time. Onye na-agba afa every week, every month, everything, na-agbakasị afa, bụ onye ka bụ kindergarten, ọ ka na-eto eto. Mana o nwere ebe ị ga-eluo na mmụọ during your spiritual exercise and meditation, mmụọ nwere ike ịdị aka ya na-agwazi gị okwu gị kwara ihe ọnụ na-eri ga anye ndị mmiri, ma ọ bụ gị gwa ya spiritualist ya chụpụrụ gị aja ndị mmiri, ma onye chụpụrụ gị aja ndị ọgbọ ma onye fidiere uche gị. Ịghọtara ya? Some of this is ị ga na-enwetazi direction, and I can tell you, iruo to that level, I can tell you na-eme progress. Then ka m batazie n'ihe m chọrọ ịkọwa gbasara religion. Gee ntị, onye ọbụla na-agwa onye Igbo ọbụla, "Don't go religion, don't be religious," na spirituality does not count, na everything starting n'ụwa nọ ịgba na mbọ nke iji bụrụ mmadụ eria n'elu, ọ bụrụ eziokwu. Ọgaranya si na chi. Agbaka m mbọ bụ ego nne Chukwu na-eme mmadụ ọgaranya, ọ mmụọ. So ihe ọ pụtara bụ na ị ga-agba mbọ, put all your best. Agwara m gị, for you to be successful on earth, you have to put in the best, your best, 100%, not 99, 100%. Ihe ọ bụla akpọrọ gị mee, give it your best shot, give it your best shot. Wee gwakwa gị sị gị na ọ bụrụ na na-ịbụ a pilot, once you are supposed to go airborne, you give it 100% power. If you give it less, you the land the plane might not fly or it might crash, land crash. Ịghọtara ya? Na ọ fly, ọ daa. Mana ihe m na-achịkọwala gị bụ na give everything you are doing your best, both your spiritual life and your physical life. If you decide to give your spiritual life zero power and give your physical power, strength and your effort 100 power, but the spiritual is zero, my brother, you will never go successful and remain successful, because you need the spiritual to back their physical effort. Quote me anywhere. The spiritual and the physical must be growing simultaneously. Ka ị na-agba mbọ spiritual, ka ị na-back ya up with physical. A sị na okwukwe na-enwere ezi ọrụ nwụrụ anwụ n'onwe ya, meaning in as much as you have faith, doing your faith is spiritual, that okwukwe, the ezi ọrụ bụ the physical. Ịghọtara ya? A sị na okwukwe na-enwere ezi ọrụ nwụrụ anwụ n'onwe. Ihe ọ pụtara bụ na only the faith alone, if you are in the ministry, If you are in any place now praying, praying, praying without working, my dear, you are deceiving yourself, because only the spiritual cannot do the work. If you do spiritual, back it up with physical, with the same commiserating power. Ị ghọtara ya? Yes. Emenye nwa ọgwụ si menyere nwa anọsi ike. Ị ghọtara ya? Ụzọ dị etu a ka ị ga-eji wee nwee ike grow. The spiritual and the physical must be growing spontaneously. So onye ọbụla na-agwa gị, gị kwụsị ije ụka, kwụsị ime ihe ọbụla, kwụsị ịlụ ọrụ mmụọ dị n'ụzọ gị, n'ọjọọ gị na-agba mbọ n'ike aka gị, ana m achọ ịgwa gị na adị agba aka achụ ihe na-ata alụ. We are living in competitive world. What we are looking, your neighbor and other people are looking the same thing, are looking for the same thing. So you must be prepared, you got that? Spiritually and physical, in order to overrun your competitors. Na ka nwa ihe gbasara religion, onye ọbụla na-agwa gị, sị gị onye Igbo, ee, na you need a spirituality, you need a spirituality, ee, na ihe dị na ya bụ, ee, na ihe kpatara ndị mmadụ ji ata afụfụ n'ụwa or because of na government is not doing well. I can tell you, even if government provide everything like as is in Germany, as it is in Rome, as it is in any country, as it is in India and everything, that the spiritual will stop. No. As long as you are living in this gross material, you must be facing challenges. These Oyibo people you are seeing have their own challenges. In fact, you don't even go spiritual more than them. You don't go spiritual more than the Oyibos. You understand? So whatever we are doing, all the founders of all these religious bodies, let me put it this way, religious bodies and organizations are foreigners. Eh? Do you want me to mention names? Do you want me to mention names? The religious leaders and spiritual leaders. I will mention for me to buttress the point I'm trying to make. Do you get me? Now, let me use, let's say, the Roman Church. The Roman Church is the Roman Catholics, led by the popes, the Pope, the meaning Nna. Then, enwere another faction in Roman Church, akpọrọ the Orthodox, the Greek Orthodox Catholic Church, led by the Patriarch. Yes, what it means that Catholic Church, let me see how I can display it and explain it to you. There is faction and misbelief among the hierarchy and members in the Catholic faith all over the world. Ndị na-eso m, I have told you that I have read so many books concerning the church, both during the Dark Era and the teachings of St. Thomas Aquinas, St. Ignatius Loyola, the Catechism of John Paul II, Vatican I, Vatican II, canon laws, and lives of saints, and all the councils of the church, and why they convoke those council, convene those council, and the outcome that you will conclude those council, like Council of Ephesus. Ebe a nọ wee declare that Mary is the Theotokos, the mother of God. I have all the councils. I have the books. If you go to my bookshelves, you will be surprised. I have read so many books. But let me tell you one thing. One thing I want you to know is that human beings are spiritual. They are spiritual beings. And that is why we are more of and higher than animals, because we are mystic, they are mystic being. We are, but we are spiritual because we have the spark of the spirit in us. Now, what am I saying? Ndị a niile bụ ụzọ mmadụ si akwado onwe ndị onwero ndị Igbo onwero ka ị ga-esi wee gaa si na ndị ọcha, ee, na ụzọ ha dị mma, na gọọmenti ha dị mma, na because of na their gọọmenti dị mma, na ha need anything gbasara Chukwu, na o nwere onye nwere religion mmadụ than them. Even mgbe e nwere Vatican 1 na Vatican 2, the Vatican 1 bụ ndị kwetara na the Patriarch, ndị na-eyuzu Greek Orthodox, ndị ka na-efe esi isi na efe esi ihu na ahụ aja, while the Vatican 1, Vatican 2, the Roman Catholics face the Latin Church. Agụgụ m akwụkwọ niile a from A to Z, mana ihe m na-achịkọwala gị bụ na ọ bụrụ na ị mara na religious body started with oyibos, they don't joke with religion. Yes, because Human problem adị agwụ agwụ. Human problem adị agwụ agwụ. Some of them have already written some thesis wee gwa gị, is it there is also the Aristotle, the Karl and rest of them, those some of these philosophers and whatever, are they not white? People that develop, they tell you about metaphysics, are they not white? Kedu maka ndị gwara gbasara the white witch and the black witch, are they not white? What are you telling me? So why telling our people not to go spiritual? Let me tell you, all these spiritual groups and fraternities and religious groups are Oyibos. You understand? They are not blacks. They are not us. They are not we Africans. They are not Africans. How many of these religious bodies started in Africa? Africa have system of worship. You understand? The African way of worship recognize the existence of the elementals because they're the basic. It cannot develop to a spiritual height, to the luminous height, without starting from the element. Because as long as you are living in this gross material, you need them in order to grow. Because you cannot build something on nothing. This is foundational base. You understand? The why I blame the Anyares is that when they came to Africa, they should have be of show love to help our people to graduate from the foundational base, grew us to the great height. But what did they do? In order to enslave us, they introduced one of their own in the name of Jesus to divert us in with their own concept to keep enslaving us by so doing, depriving us of natural development in our spiritual upbringing. That is the problem, the highest crime committed to Africans. Oh, that is why India signaled Africa. Na ha riri anyị rie front and back. Ịghọtara ya? So mana ihe na-achọ ịkọwara gị nji sị na eriri anyị rie front and back. Instead of them to be of advanced helpers to help us to know God Almighty, onye ike niile si n'aka ya abịa, Chukwu abịa ma direct. They now introduce another way of worship that does not suit us. That is the crime. But going spiritual, o nwere ọsọ kwanyere n'etu a Japan nọ. Kedu ndị bụ the founders of Shintoism? Kedu ndị founder ya? I have read so many books. I have read Buddha. I have read Muhammad. I have read so many books. So what are they, who are they? I can tell you even to today in India, they say practice their own religion, which is Hinduism. They believe in Buddha. They will tell you the story of Buddha. Tell you that Buddha was a prince. And mgbe the throne ya, mgbe e nyere ya the right ya na anụ ọpụrụ nna ya wee nwụrụ before ọ na-abịa wụ na ya crown go nwa ya as one junior brother ya as king. There is nothing he could do in order to get his position. He went into spiritual and start developing, start asking himself question. And out of that pain, he discovered his real personality. And he start developing the consciousness. And by so doing, save lots of lives. He's a bringer of the truth to his people. He's a bringer of truth to his people. Because what is important is telling your people the do's and the don'ts. How to show love to the entire creation. How to love one another. How to show love to everything that the entire creation. By so doing, how to develop step by step. Because the spiritual work is not what you can just develop, boom. No. I normally tell people that whoever that want to develop spirituality, spiritual strength, Can never achieve it overnight. It's like schooling. If you are schooling, you are a kindergarten, from there nursery, primary, secondary, before you know it, university, mahadum. You develop it. Anybody, it was spiritual development is like you walking on a staircase. Your step, yes, climbing your staircase. Maybe you are going to your upstairs. Once you try to jump any staircase, you are playing with the, with something. You are playing with fire because you can enjoy yourself by trying to jump a step. So for you to be safe, you climb your staircase step by step. That is the only way you can gain it and elevate yourself without enjoying yourself. Let me give you an example. That's why I normally tell people the only problem I have with people that colonize us is that they did not do it out of love. They should have, when they colonize us, they should have allow us to grow with our own pace. You understand? Instead, they demonize everything about Africa. That is my pain. Instead of guiding our people, look, see what you will do in order to expand spiritually. They demonize everything. Whenever by had it been they followed us, they should have differentiated what is manipulation, trying to hypnotize others, making dangerous charms in order to hypnotize your brother, in order to take what is not yours. Those dangerous charms should be condemned. And not they are not Igbo spirituality. Igbo spirituality is based on holiness and keeping the natural laws, which is the Ten Commandments. They should have tell our people, don't cut corners, because there is so many spiritual danger in cutting corners. I have already told the people why I told people that they should not get themselves in occult practice is because they can injure themselves. Because you cannot delve into the realm you don't you know nothing about. You are exposing yourself to spiritual danger. That's why I tell people that you should not practice those occult practices, because you are exposing yourself to the realm that is higher than you, the realm that you have not matured up to. By so doing, ewere ome ngwongwo, you can be consumed by higher beings, by higher powers. Huh? You can call them many names, you can call them mystics, you can call them the grandmasters, you can call them everything. You can be harmed because you are not well grounded. Let me illustrate in a way you will understand. When you are practicing occult practices, or when you putting yourself into what people normally call astral, and when you engage yourself in doing those dangerous charm in order to hypnotize, you are trying to take yourself where you do not belong, naturally. I can tell you there's so many danger. Let me illustrate something you will understand. Onye je tinye aka na if you engage yourself in dangerous spiritual practice that is beyond their level, I can tell you ihe eji onwe ome ngwongwo adọghị vam vam vam, because ị nọrọ ebe ị kwesịrị ịnọ. Ịnọ ka onye bụ ee na ị chọrọ igwufe Naija isi ịnọ Ọsụmala, ma ọ na ịnọ n'isi bridge Niger, chọọ ka igwufe the other side of Delta State. Even if you don't know how to swim, it's possible if you can get swimming jackets. Understand? Get your swimming jacket, get their oxygen, get all the aids, swimming aids. I can tell you, with the help of those swimming aids, you can swim to the other side. Even if you don't know how to swim at all. What you just need is just to be doing your hand just like this, without no skill, no knowledge, whatever. You will get yourself to Asaba because of those swimming aids. Do you get? Uh-huh. You can get yourself to Asaba. Then, but if you know how to swim, I can tell you that if anybody that knows how to swim is there. Maybe some of these children born at riverine areas that knows too well how to swim, or people from Bayelsa and rest of River State that knows how to swim, or even Anambra State, some people born along the bank of River Niger, they knows how to swim. You cannot compete favorably with somebody from that side because he or she learned the skill of swimming from birth. And he understands too well that you are a novice. He doesn't, you don't know how to swim. However, you are making attempt because of those swimming aids. He can easily walk up to you in that where you are swimming. He can lock off the this he can disconnect that your oxygen. That your jacket, self jacket. It's like tattoo. You know how to punch them. They will leak. You know all how to remove all those things because the swimming is not in you. You are doing it because of the earth. And when the person that understand the terrain too well, remove all those things artificial you added to yourself, you will be drawn. You understand? You will be drawn because you don't know how to swim yourself. So what am I saying? You must learn how to swim yourself. You must know. Because by knowing how to swim, you will do yourself more goodies. So what am I saying? Not knowing how to swim, you are meaning that you have not passed through the stages to learn the skill of swimming. Then putting your life on the Niger to swim across the Niger with swimming aids is like exposing yourself to dangers in the waters. It can be consumed. Others are superiors, other masters can disarm you and you'll be done. Mmiri erie gị. So stop putting yourself in any spiritual thing that is beyond your spiritual capacity. What I'm trying to do in Ọdịnala Igbo is to tell you how you can develop on by yourself, not depending on your other people ability, not depending on your coach, your mentor, your grandmaster, and whatever, your leader. You get? I told you that as onye Ọdịnala Igbo that you can perform 70% of your spiritual work. It's only 30% that your spiritualist can perform for you. Except those people that lives abroad. Those people that are high profile individuals that they can't do it alone. But those people can afford paying third party like us to do it for them. But for you that is an efurefu, si gị nwa onye eriri front and back, gị nwa onye tiri tie tọtọ, ị nwere ego, you can as well go to your family and do it those things. Go to my YouTube, ị ga-afụ ebe nkuzi how to do those things yourself. Ịma ike ọ dị, ịma ajụ ike mgba ihe ihe ajụ ike mgba ji ike ọgụ. So ihe m na-achịkọwala gị bụ na ịmụta ka esi develop that your spiritual strength, iwu ike wee gwufee. Mana mgbe ọbụla ije na-etinye aka gị na spiritual life that is beyond your capacity, erie gị. Ịghọtara ya? Ewere gbazuru ọnụ ahịa agba agha ọsọ ahịa. Ọnya ka anyị sị gị wepụ aka na ijebe into the level that is beyond you for now. Becoming a vegetarian is good, but are you mature to that level? So kere onye na-agwa gị na ndị Igbo na ndị ọcha ara aga spiritual? I can mention some religious groups, some bringers of the messages and the truths for their people in order to enhance the mindset of their people. People are saying that the Igbos are making advances in their development of their environment. Somebody will be in government, he will not steal, he serve his people with might and love. Why is it so? Because the spiritual and the moral value has been embedded in the person's life. But why our people are suffering is that our people minds are very corrupt. Are you blaming the politicians? The politicians are products of our environment. That's why if I see somebody like Sir Peter Obi, I wonder, This man is not from this planet because his type of person, I'm not saying that he's a saint, yes, but he's very matured, more than what we are the average politician in Nigeria, working selflessly maka ọdịmma ndị nke ya. Many a times you will see, when I was in Abuja, sometimes you will see him in airport queuing. He has his diplomatic passport. He has a work, he can manipulate. He can maneuver his ways. But no, he choose to maintain. His type is very rare to find. Ị ghọtara ya? So etu anwa ka o si wee dị because of na ụdị character ndị mmadụ nwere na be anyị, ọ bụrụ a unique person in our midst. Mana o nwere develop world ị ga-eluo. Eh? Somebody like Peter Obi quality, somebody with Peter Obi's quality, abụrụ adị brekete. This is somebody that left Anambra State over 10 years ago. He have not collected dime. He challenged everybody. He have not collected even a single pure water from Anambra State coffers. How many politicians have done it? How many? You can see that his type of person is very unique. I have not met him one on one. It's not as if I'm promoting and I have nothing to gain, but I just want to use him as a yardstick. So what am I saying? Among the politicians in developed world, people will come and queue up. They don't want to truncate the process. They know the process, and they want to maintain law and order. Ịmara ihe dị mma ime ya. Somebody arịgota n'ọchịchị, ọ marụgo na ihe ya chọrọ bụ ka ya printie name ya na in the gold. Ka ndị mmadụ ka ihe dịrị ụmụnne ya na mma. O nwere heart of gold, ọ nwere greedy mind ka ebukọ akụ na ụba obodo niile tii na-abịa ka ndị ọzọ buru ọnụ. O nwere ụdị mind ya nwa because of ihe spiritual life have done in them. Ọ bụrụ na ị dispose o waste, why must you throw it anywhere? You keep it in a safe place. Ọ ga-abụ abịa apakia ya. Obodo oyibo ihe na-afụ, obodo oyibo ihe na-afụ, I can tell you na ọ bụrụgodu na ibi udo wonderful city na be anyị, ndị be anyị ga-emetọpụ ya. Ọkwa na be anyị ka ọ na-abụ mmiri zoo, mmadụ eburu ahịa jee wee na gutter alụrụ alụ. When I was in Abuja, as beautiful as Abuja is, ị ga-asịkwa some people ga na-eme ọtọ nọ, ị ga-afụ ụfọdụ ndị mmadụ ga na-agba one way. I can beat my chest. Even in my place that has one way, I don't follow one way. I will go see, go and turn, because I want to set an example to others. It's not as if I will not do one way, but I want in my little way to be exemplary to others. So what I'm telling you in essence is that those oyibo oyibo obodo oyibo ihe na-afụ, ọ mmadụ mere ọ dị like that. Ọ mmadụ ka etiri n'okwu ọchịchị, ọ sị mba, na ya ama ezu ego obodo, o were sọ salary ya na kpuru. Ka ọ ka m gwa gị ihe mere n'India gbasalụ their founder, ka this the their former president, their colonial, one of the colonial president, I have forgotten his name now. He ruled India and as a president tiri echichi ọchịchị, o nwere ụlọ. Ọ mma ọchịchara ka eji arụ ọrụ ya ụlọ a na-celebrate the man till today. I just forgetting his name. Eh? Etu anwa ka o kwesịrị ịdị. So onye rigoro n'ọchịchị, o buru ọdịmma ndị ọzọ. So ihe m na-achịkọwara nọ, Christianity, that is religion, religion bụ ihe embedded that character. But once religion is no longer active to cultivate egwu Chineke, more high moral value n'obi ndị mmadụ, ịmadụ obodo a anago ka na the greatest problem anyị nwere n'obodo a bụ na when the colonial masters came, they did not encourage our people ka anyị na-asọ nsọ ala, ka anyị ghara itinye aka n'oshi, ka anyị ghara itinye aka na those moral value. They should have asked us to continue nsọ ala, idebe nsọ ala, ihe niile a ka ihe a ka e maintain our moral value. Nwanne amara na nwanne a na-edina nwanne ya. Ị mara ụwa kịta na cousin na-edina nephew? Ị nwere idea? Ị mana nwa di ala na-eje edina nna ya ochie? Ị nwere idea? O nwere ihe ọ bụ. Mana ọ bụrụ na a hapụrụ ya etu mgbe gburu gboo, mgbe ezi dị n'ụkwa ụkwa, anyị were that moral value na-egro, nwanne ama na ọma ejekwu nwanne ya. Onye mgbe anwa, mgbe a na-e-celebrate ezigbo mmadụ na onye a bụ onye nwere ọdịmma obodo n'obi. Mana kịta kere ihe a na-e-celebrate, ihe a na-e-celebrate bụ aka ji akụ na ụkwụ ji akụ. Ọkwa eziokwu? Achọrọzi ịma ebe onye si wee bute ego. Ịghọtara ya? Ehe. So mana ihe m na-achọ ịkọwara gị ebe a bụ no moral value anyị wụ ihe dị down, and the moral value anyị dị down. A na-ecelebrate onye ji ego. Onye ọbụla jeziri na local government, o bu ego local government maka na ọ chọrọ ka o belong ka o so na ndị ji ego. So ihe m na-achọ ịkọwara gị bụ na ihe mere obodo oyibo ji wee dị high in development etu o si dị today is because of na gịnị? Na high moral value dị. Onye ọbụla mara na ya ama etinye aka n'ime ihe ga-emegide ndị ọzọ. Onye ọbụla na-agba mma maka ọdịmma ndị ọzọ. Na ọ bụrụgoro na asị kịta ka ndị Naijiria, ndị be anyị a ịfụrụ kịta, ka ekporo anyị kịta kpoje Amerịka, kpoje kpụta ndị Amerịka ka ha biri na be anyị, I can tell you, in next 50 years, ndị Amerịka ga-atọ ọnụ be anyị ọ dịka Amerịka. In the next 50 years, ndị be anyị akwatu Amerịka, maka na onye nyere ọchịchị ebe a, ọ ya ezu ego gọọmenti, zuo nke ọ ya eriwu, zuo nke ụmụ ụmụ ya ya eriwu, zuo nke generation ya enwere ike iriwu. Ịghọtara ya? Ị ma na o nwere ndị nọ na Naijiria na nwere too much money? Ime ihe a na-eme every month, ha kwere ụmụ ha thousands and millions of money every month eji e-maintain their children. Nke a nwere ike ịnọ na London, nke a nọ na Amerịka, nke a nọrọ. Nna ya bụ nnukwute mmadụ n'obodo a. Ee, nna ya na-egokọsị ala, na-eme ihe niile anwa a na-akwere ụmụazị ya ego. Achọọ nna ya afụrụ ụmụazị ewere ego aja na-agbara club, na-akpọrọ cocaine, na-ebi life. Ụmụazị ekụziri ka esi eri eri, ọnụ na-eri eri adịgo committed. Achọọ nna ha afụrọ, ha akpọwa cocaine na Amerịka. Ọ fụgo ego o ji akpọ cocaine, ọ bịa lee akụnụba nna ya niile. Olecha akụnụba ndị ọkpụwa cocaine fọyị na oyi ti chefuo maka ya. Njikwa onwe gị, the children of those wealthy people, the 80s, oge anyị tolitere, anyị na-anụ maka ha. Ama m mgbe anyị na-etolite, amụgasị m families m ma akpọwa n'Ọnịcha. Amụrụ m n'Ọnịcha. Ama m families m ndị ndị nwe Fegge, ama m families ndị nwe iwe ka ma ihe niile anwa ka ebe families ha nọ. Those ana niile ha nwesịrị, ee, kedu ebe those families nọ? Ana niile ahụ, ịghọtago, elesigo ma ndị nwechara ma ali nkeba. Ịghọtakwa ma mmanya na-akpọ jina. Ejugo onwe gị ka ịkpata na ụmụ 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 ya, ụmụ ya abụrụzi ọgaranya gaba n'iru. Gịnị ka ọ sịrị ya? Ana m achọ ihe na-egwu ya wee cite example. Enwere many nwere ike ịkpa afa. Ihe m na-achọ ịkọwara na children of those rich men kụziere ụmụ how to chop money, mana ekuzi ha ka esi akpata ego. Achọọ nna ha na-akpata ego afọrọ akụ na ụba nna ha niile, ole ha nchafụ A to Z. Ụmụ ndị nwe ogbenye tata ya esogota na ha jee Ọnịcha. Ụmụ ndị niile a nwere ego a na-asị na nna ha bụ nka nka nka, jee tute ha elechago property. Ụmụ ndị nwe ogbenye den bụ ndị gotaziri ana ahụ. Ụwa ọnwụ turn by turn. So ya na-achịkwa our problem bụ wụ lack of moral value, bụ ihe butere nsogbu na be anyị. Before mechie, ihe ọzọ na-achịkọwala gị bụ na ndị ọcha na-aga spiritual karịa. Ihe jikwa okwu topic a bụ na ndị na-asị, ee, na ndị ọcha na ihe ndị mmadụ ji eme spiritual kịta ahụ because of na ihe siri ike, onye ọ na-achọ. Ọ bụchara eziokwu, ndị ọcha na-aga spiritual karịa gị. The founders of world religion, o nwere nke bụ onye be anyị? Okay, the founders and creators of Krishna, are they blacks? The answer is no. You understand? Okay, the founder and the bringer of the truth, in the person of Abroshin, the founder of Great Message, a German, bi na Vomba Park na Austria. Ọnya bụ the dere akwụkwọ a na-akpọ In the Light of the Truth. Nyanwa bụ the bringer of the message, the great message. Is he a white man? He's not a, sorry, is he a black man? He's a white. You understand? Yeah? He bring his message for his people. Eh? Si na ọ bụ ndị nwere ụmụ ndị befa, fine and good. O kwetakwuru na na-enwere elemental beings and forces of nature. O kwetara. Now he's a bringer of message to his people. Ị ghọtara ya? Now, ihe m na-achọ ịkọwara is ọ bụrụ onye ọcha ka ọ bụ. He's a German by birth, but living in Austria, Vomperberg, ebe a kpọrọ mountain. Ị ghọtara ya? Now, ị na-ekwu maka ndị ọzọ. Okay, let me mention one other person before I stop. In today, enye ji wee kwuo otu ihe bụ na Great Message members nwere millions of members in Nigeria. Yes, especially ndị Igbo na ndị Yoruba. Ị ghọtara ya? Ehe. So, minus that one, are the founders, are they not the Oyibos? They are the Oyibos. They are the founders of the religious body. Now, the founders and leaders of the Eckankar, are they not Oyibos, abụrụ founders? Then kere onye na-ekwuzi okwu anyị nwa ka ha ga spiritual. All the religion, ịchọ ka kpụọ ma name them, ma Illuminati and rest of them, are they not foreigners? Are they not white? Kedu ka mmadụ ga-esi, "Oh, anyị gara half ndị ọcha n'ihe gbasara spirituality"? Anyị amacha ọbọtọ even to some level. It will interest you to know that in Nigeria, the Eckankar, the Ekis people, they have millions of members in Nigeria. You know that, yeah? The Ekis, the Ek is the spirit. The Inca is the war of spirit, meaning Eckankar, the war of the spirit. And their grandmaster is called Mahanta. He's an American. Go and verify. He's an American. He's called Mahanta. He's the spiritual head of the Ekis people. You know that, yeah? Akwagoro nkọwara the meaning of the Eckankar, what it means. They have millions of people in Nigeria. Then the founders and the leaders, are they not foreigners? Even the current Ek master, if he's no more, another Ek master will still not be in Nigeria. Is it Roman Catholic Church? The Pope is here in Nigeria. They want me to start mentioning the Shintoism and the other religious body all over the world. Huh? The other time they showed concerning the Illuminatis, are the founders of Illuminatis, are they Nigerians? So who is telling you that Oyibos don't go spiritual? Oyibos go spiritual. And I can tell you that that spirituality mold the character, the noble minds. Because every religious believe that whatever you sow is what you reap. But you know problem of Nigeria, Africa, our problem is they brought Jesus and be telling us that no jupụtara n'afọ ọma na obi ebere na imegọrọ mpụ mee njọ ịnụ agha na be gị ọ gbapụta gị ṅụrịa isi ohe crocodile tears, "Thank you, Jesus, thank you, my Lord." Ime ọzọ nke e mere juo oyi maka na ihe njikwa gị ihe a bụ na ọ bụrụ na ndị be anyị kwetara na onye mee njọ ọta afụ njọ ya mere, ndị mmadụ ga-echegharị. Ndị mmadụ ma ndị nọ n'ọchịchị nọ n'ọkwa ọchịchị ma na ịnọ dị ya ka maka benefit of ndị mmadụ. A na-achọ ịgwa gị na ego a ga-eji n'ụzọ na mmadụ ririe na ọkụ adọ n'obodo a na mmadụ ririe. Ịghọtara ya? So ahụfụ dị ee na ahụfụ a dị na omekwuru nsogbu anyị dị, mana ọ bụrụ afụfụ anwa aja eche afụfụ anwa asolvụrụ our problem, because ihe a ka asolve our problem, high moral value religion na-eweta, maka na ọ bụrụ na high moral value anwa, this spirituality nego. Okay, if you see a core spiritual person, he will like to live by example. If the person is found in a position of authority, he will like to do it because he want to bring joy to every human being. Have you observed some of these people that are too deep in this religious group? They show love. They will tell you because they believe in karma. For me, I believe any religion that promote karma, I will be comfortable working with such a person because the person believes that whatever you sow is what you reap. But any religion ọbụla, I will not feel comfortable with that religion if that religion believe na ihe ọsọ gị mee imechaa mpụ mee ọtọ nọ isi, "Thank you, Jesus, thank you, my Lord," na-agbagharịgo mmehie. I will not feel comfortable with that person. You know why? The person nwere ike ime m mpụ na ọtọ nọ echi oje confession, nwanne echi ọ nata oriri, nwanne echi ọ bịa kwemekwa ọzọ. Mana onye believe in karma believe na ihe ọbụla o mere, garbage in, garbage out, na whatever ọbụla o so na ọ ga-eripịa. So anya na-achịkọwara gị bụ no our own religion eji wee rie anyị ee mere anyị moral value dị down, and all moral value a butere mpụ na ọtọ nọ n'obodo a. Ndị mmadụ na-egbuzi mmadụ. Ịmakwa mgbe gburu na na ọchụ igbuo mmadụ, ịmakwa ihe ọ bụ ịkpụgo alụ dị na-egbu ọchụ. Mana kịta asị under Christian body a na-egbuzi ọbara sị ee ndị ọbụla imego mmehie chidi aka elu pụọ na ihe emezi ọzọ na agbara aha Jizọs na-agba arụgo onye gwara gị ebe a ka a nọ wee na ndị be anyị n'iyi. Ka m kwụsị ebe a. Ihe m na-achọ ịkọwara gị bụ na oyibo people are successful, their country are fair because na ha dị highly moral, ha nwere high moral value, because all those spiritual groups and religious groups all over the world started from them. So anyị wee kpe anyị agbagotebere ọtụtụ even half of them. So all because of the high moral value, onye ọbụla na-atọ nsọ na ihe a na ọ dịrọkwa mma. Onye rigota n'ọchịchị ọchị ọfụma, wepụta ego ewepụta maka idozi obodo, dozie obodo. Nya ka be ha jide etu a. Ịkpọrọ ndị Naijiria jee ebe anwa, ọ bụrụgo ndị judiciary, ha nwee ike na bribe. Ịkpọrọ ndị gọọmenti, I can tell you, bet my this thing for you, tell you that even if ị kpọrọ ndị Naijiria niile kpọje America, America ya collapse, because a ga-anagide bribe collapse economy. Ịghọtara ya? Ọ dị anyị n'ime. Ị na-esi nkakwa isi dị ya n'ime ahụ. So ihe m na-achịkọwa bụ ka anyị bidogoro na anyị build we high moral value ka o wee dịrị anyị mma. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a nkụziri, ma ọ bụ na ịchọ ka agbaara gị afa miri emi, sendelu message na WhatsApp 0805 78 37672. I repeat, 0805 78 37672. Afa mbụ, Ogbuefi Eze-Ana Ugochi tubelu Oraifite. Nlecha video a, metụ aka na share button, na o nwere nwanne gị ma ọ nwanna gị n'idiri ka ha n'ozi a n'ụbọchị taa. Ya gazie. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ekwubie m okwu n'isi ndị niile sonyere anyị n'oge awa nke eziokwu, ndị nọ n'oru na ndị nọ n'Igbo, ma nwoke ma nwaanyị, na ndị friends of the temple and the children of the temple, ebe ọ bụla ị nọ, and our fans all over the globe. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, a sịrị ka ụbọchị taata afọ fọtara gị ihe ọma. Na-ekwubikwazi okwu n'isi gị na onye ọbụla na-eche ihe ọ ya eme gị, onye ọbụla chechara ihe ọbụla ọ ya eme gị, ma ọ bụ ka o mee gị na ọkarịrị gị, n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, akpọkuo mmụọ onye na-eri oke n'afọ ka ha mebe onye a na ha karịrị ya na ihe ọma dị nnọọ ya dago na ọdịnala nọ ya eburu ome. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ya gazie n'ọfọ.